Ndewonu. Ka anyị malụkwa ma onu m apụtago. Ka anyị malụkwanụ ma onu m apụtago. Chali na m amarụkwa ife na-eme ndị a, na m amarọkwa ife bụ iwefa. Onu m apụtago? Unu a na-anụ ife m na-ekwu kịta? Yes, ehe, udo, ekene ọma, daalụnụ. Ọ dịzi dark ka m na-atry nụ. Unu afụgo na tata bụ ọ gbazi ọchịchị, so ofu dị mma, ofu emebie. Ka a na-agakwali ofu dị. Chai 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 chai, ọ bụrụkwa na obele ife, ọ kago mma. Ọ gbazi ọchịchị, ọ dị ọzọ, ọ dị mma. Daalụnụ, daalụnụ ụmụnne m, daalụnụ. Ọ dị ọzọ bright etu ọ dịbụ na mbụ, ọ dị ọzọ bright etu. Okay, afụgo m ebe m. Yes, the voice is now okay. Daalụnụ, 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 daalụnụ. Amakwa m ife na-eme ndị a. Ọkwa ife a, so ọ dị ka ife ndị mmadụ na-aga na-ekwu bidogo ime m nwa. Ọ dị ka ife na-anụ ndị mmadụ na-ekwu bidogo ime m. Oge ọbụla mbịa mbịazịa kịta, ofu ife ọbụla, ofu ife ọbụla nwanne ya. Udo dịkwala unu, ụmụnne m. Ama m na arụ ụdị onye ọbụla, ama m na arụ ụdị ndị bụ unu, ama m na arụ ụdị unu ọfụma ọfụma. Mụnwa dịkwa mma, daalụnụ. Mụnwa dịkwa mma, sọsọ mụ na hay fever, mana adị m ezigbo mma, nsogbu adịrọ chaa chaa. Daalụnụ, gbanyalụnụ na m abịarọ n'etu anyị si abịa bụ na mbụ tata, maka na ana m enene football match, ọkwa England na Panama. Then England na Panama gbachaa, ọbụlụ Senegal na kedụzi ndị Senegal gba with Japan. Senegal na Japan. Bikonu na unu mana ife na-eji ọkpa agba na ọ na-adị ụtọ. Ife na-eji ọkpa agba na-adị ụtọ. Ana onye tinye na ara mmụọ ya na ya ifu na onwezi ife ọzọ ihe eme. Biko nu gbaghalụnụ m, achọrọ m ka m wee sị ka nnene anya. Amakwanụ m na ụfọdụ n'ime unu na-enenekwana ya. Wee nenesi anya, odi m obi nwa m wee jee kwadobezie ka m bịazie ka mụ na unu wee fụ. Biko gbaghalụnụ m, unu ewe n'iwe na ife anyị eji ụkwụ agba na ọ na-aga na-atọkwanụ m ụtọ. Ka anyị gabanụ n'iru. Tata achọrọ m ibidogoduli n'inye ekene. Ka m bidogodu na ekene, maka na ife ọbụla ama ama n'ụwa, ife ọbụla ama ama n'ụwa nwere ebe esi malịa. Ife ọbụla ama ama nwere ebe esi malịa. Wee sị ka nkenekwa ndị ọkacha mmụta ndị Igbo, ndị ọka mmụta ndị Igbo dị iche iche, ndị si n'ala Igbo, ndị na-agbakwanụ mbọ ịfụkwa n'ala Igbo dị mma, ndị ji amamife, mana fa sị na amamife fa ji na fa ama nji ya na fa wee na-akọwakwa anụ ndị dị ka m, anyị wee na-amụta. Ife ọbụla ama ama nwere ebe esi amụ ya. Ife ọbụla ama ama nwere ebe esi amụ ya. Tupu nwa amụrụ amụ ekwube okwu, ọ mmadụ na-akụzili ya asụsụ, o wee sụbịa nya. Nke a na-asị na o si na mmụọ abịa, o si na mmụọ bụ maka na ịnwere onye kụzili, nwe onye tụlụ gị aka, iwee malụ na-aga ya. Ka m ji sị ka m kenekwa ndị dị ka Prọfesọ Chidi Osuagwu. Ana m ekenekwa ya n'ebe ọbụla ọ nọ na mbọ niile ọ na-agba ka ọ wee dịrị Igbo mma. Kenekwa anụ ndị dị ka Emeka Ekwuru, kenekwa anụ Nze si Nwafọ, kenekwa Chukwuka Dibịa Ume, kenekwa anụ ee Dr. Ifeamadi Ume, ferika erika ma gụọ ofu ghara abụọ. Asị m, ebe unu anọ na ya dịkwala unu nwa. Ndị dịka Elizabeth isi chie, ana m ekenekwa fa niile. Ka a na-ayọ, ka a na-ayọ aka Olise, asịkwa m, ebe ị nọ na ya dịle mma. Igwe Chris Ejiọfọ, ana m ekenekwanụ. Innocent onye nwe enyi, ekene dịle. Ee, sister anyị bụ Teresa Agbasie eme, asị m ya dịkwa alụfa niile mma. Ndị a niile bụ ferika bụ ndị Igbo, mana anyị gụba afa taa, anyị ama mbido n'ije anyị na-aga. Ana m ekenekwanụ ndị dịkwanụ ka unu nwa, ndị ọ na-anụkwanụ ọkụ n'obi na Igbo amanwụ, na Igbo ga-adị mma. Ana m ekenekwanụ ụmụ ụmụnne m dịka unu, ndị otu ọgbọ m. Ana m ekene unu n'ebe unu anọ na, maka na unu ma na Igbo enwero ife ndị nwa bekee na-akpọ age. Ife Igbo nwere bụ ọgbọ. Age bụ na nwa bekee ya asị na mmadụ dị arọ ofu arọ, ma na mmadụ dị arọ 13. Ndị Igbo enwere ya. Ife anyị nwere bụ ọgbọ, otu ọgbọ. Ya bụ na etu a anyị si nọrọ n'ụwa nke kịta, ana m ekenekwa n'unu ka ife gbasara Igbo si wee masị masị m, masịkwa n'unu. Anyị wee na-enwe nnọkọ a, na-akọwa, na-aga, na-amụta, maka na ndị na-amarọ ife na-emeche na egwuregwu ka a na-egwu. Ọ bụrụ egwuregwu ka a na-egwu ebe a, ọtụtụ ndị Igbo maalụ maka mba a na-akpọ Jamaica. Fa na-anụ maka Jamaica. Onye Igbo nụ kịta maka Jamaica, ife ga-agbatị ya n'obi ga-abụ na ọ bụ ndị ojii. Isi onye Igbo kịta, kedu ndị nwe Jamaica? Ọsị nọ ndị ojii. Iju anya, kedu ndị nwe Trinidad? Ọsị nọ ndị ojii. Iju anya, kedu ndị nwe Caribbean, ebe Caribbean dị iche iche? Onye Igbo asị nọ ndị ojii. Onye Igbo amarọ na ọ bụrụ eziokwu na ndị ojii afọ ọfụlụ n'ebe a bụ ndị ụmụnne m na ụnọ, ụmụ anyị, nwanne anyị, ndị nwunye anyị, di anyị, ụmụ anyị ebupụla ebupụ n'oge gara aga bụ ndị ọcha. Na ndị nwe obodo a niile mkpọrọ afa bụ ndị nwa bekee kpochapụ fa niile gbada gbada gbada, wee welụzie ndị be anyị wee kuchie ebe a. Etu a ka ọ dịkwa na ee ụfọdụ ebe Amerịka dị iche iche. Maka ịjụ akịta ndị be anyị, kedu ndị bụ ndị Amerịka? Ọchie nọ ndị ọcha, ma fa amarọ na ọ bụrụ ndị ọcha ndị nwe Amerịka. Ọtụtụ ndị ma ndị Hispaniola niile, nwa bekee kpochapụ fa, kpochapụ fa. Ije ife dịka Jamaica, egbugide fa, gbupụ fa na ofu mkpụrụ mmadụ afọrọ. Trinidad, ofu mkpụrụ mmadụ afọrọ. Ife dịka ee obodo dị iche iche, ụfọdụ bụ faluo ebe ọfọfa gbugide fafa, egbufe ọsọsọ ife dịka 200 mmadụ, 200. Anyị na-agụ nke a, na-agụta ya n'akwụkwọ, anyị a na-akpụ ya history, anyị a na-akpụ ya history. Anyị bụ ndị Igbo lofue na anyị nọkwa ndụ kịta, history a na-eme n'anya anyị. Ife na-eme anyị kịta bụ ndị Igbo bụ etu a ka esi kpochapụ ndị a niile. Kịta nwa Igbo nọ na mba ebe dị iche iche, dịka mụnwa, dịka gị nwa, dịka ọtụtụ n'ime anyị. Anyị nọ na mba, ndị nọkwanụ n'ụlọ anọ anọrọ na mma. Ebutelu vaccine nke anyị agbafata, ebute nke ọzọ anyị agbafe echi. O nwere onye ma ife dị n'ime vaccine a. Kịta a na-agwazi anyị na ndị Igbo na ndụ anyị eterozi aka, anyị adị eluzi. Ee, kedụkwa oru arọ na abụ na ili wee nwa. Ife ndị a niile bụ ife efila aka n'anya na abụ wee mee. Ya bụ, mgbe anyị na-agụ maka ndị ọzọ, etu ndị ọzọ si wee gwụ, anyị amarọ na etu a ka anyị nwasikwa agwụ, anyị nwasị na-agbada kịta n'anya anyị. Mana ịbịa kọbali ọtụtụ ndị bụ ụmụnne anyị ndị Igbo, ọ na-efefe efe na ntị maka ifi ụka, maka ifi nwa bekee. Nke bụ eziokwu, ekwerofa aghọta ife niile a na-akọ adaki ya, maka ifi na onwerozi na anyị na-egwu egwu ọnwa. Anyị na-akọ ife a maka na n'ala Igbo, ụmụaka gwuo egwu ọnwa, Ọ bụla ife dị mma, mana okenye gwube egwu ọnwa, ịma na nsogbu adịgo. N'ala Igbo, ụmụaka na-egwu egwu ọnwa, ọ bụ ife ọma, mana okenye gwube egwu ọnwa, ịma na nsogbu adịgo. Ndị okenye adị egwu egwu ọnwa. Egwu ọnwa bụ ụmụaka. Ọnya ga-etinye anyị na ebe a ka anyị ga-esi malite ife anyị bịa ịkọ maka ya tata. A sịkwa m ya dịkwala unu mma, ụmụnne m. Tata bụ Oye, Oye ọma. Ka anyị daa aghọtafene, oye bụ mmili, oye bụ mmili. Tata bụ Oye, mmili ejikọ ụwa, osimiri niile, ma mmili nke dị n'eluigwe, nke dị n'igwe, ya bụ mmili si naanị anwụ wee selia wee gbago, emesịa ọgbadata. Ife ọbụla bụ mmili, ife ọbụla bụ mmili mmili, oye ebe ebe ike ike oki ọsọ n'ofu ofu n'ime ike okike. Tata bụ Oye. Asị m ka oye nyekwana anyị ndụ, nyekwana anyị ife ọma ebe ọbụla anyị anọ na. Asị m na ọya adịla anyị mma. Tata bụ ụbọchị Oye. Tata bụ abalị nke atọ n'ọnwa Ifejiọkụ. Tata bụ abalị nke atọ n'ọnwa Ifejiọkụ. Anụ m ife anyị bịala tata bụ inye ekene. Daalụ na ụmụnne m. Inye ekene, aṅụle na ekene ọnwa Ifejiọkụ. Ọnya bụ ife anyị na-akpa maka ya tata. Tupu anyị ebido, ka anyị were egwuregwu obele wee bido. Ife unu ga na-ekwe elu m n'egwu nke a bụ: "Uhie ghebe elu menini, uhie ghebe elu menini, onye ga-eghebe elu menini? Uhie ghebe elu menini, onye ga-eghebe elu menini? Uhie ghebe elu menini, ndị Igbo ga-eghebe elu menini. Uhie ghebe elu menini, ụmụ anwụ ga-eghebe elu menini. Uhie ghebe elu menini, ụmụ atụ ga-eghebe elu menini. Uhie ghebe elu menini, ụmụ iyi ga-eghebe elu menini. Uhie ghebe elu menini, ụmụ adụ ga-eghebe elu menini. Uhie ghebe elu menini, ụmụ arọ ga-eghebe elu menini. Uhie ghebe elu menini, ụmụazị ga-eghebe elu menini. Uhie ghebe elu menini, ọ bụ fa bụ isi nji gbakwasị, ọ bụ fa bụ isi ede mgbakwasị, ọ bụ fa bụ aba n'isi n'ogwe to n'okwe topu. Ghebe elu menini, uhie ebe elu menini, onye ga-eghebe elu menini? Uhie ghebe elu menini, ụmụ Igbo bịa ghebe elu menini. Uhie ghebe elu menini, ụmụ anwụ bịa ghebe elu menini. Uhie ghebe elu menini, ụmụ atụ ga-eghebe elu menini. Uhie ghebe elu menini, ụmụ iyi ga-eghebe elu menini. Uhie ghebe elu menini, ụmụ adụ ga-eghebe elu menini. Uhie ghebe elu menini, ụmụazị ga-eghebe elu menini. Uhie ghebe elu menini, ọ bụ fa bụ isi m ji gbakwasị, ọ bụ fa bụ isi ede mgbakwasị, ọ bụ fa bụ agbalụ si n'egbe to n'otopu. Ghebe elu menini, uhie ghebe elu menini. Ụmụ anwụ, ụmụ atụ, ụmụ iyi, ụmụ adụ, ụmụ arọ, ụmụazị, ndị Igbo, ụmụ Igbo, Unu ga-eghebe elu m enini, maka na ọ bụ unu bụ isi ji gbakwasị, ọ bụ unu bụ isi ede mgbakwasị, ọ bụ unu bụ agbụọ si n'ogbe eto na unu topu na-eghebela anyị enini. Uhie, ghebe elu m enini. Ife a bụ egwu a na-agụ ụlọ egwu ụmụaka. Ụmụaka nọkọ a na-agụ egwu a na-akụ aka. Gịnị ka ọ na-akọwa? Ọ na-akọwa ebe anyị bụ ụmụ Igbo si bịa. A na-agụ egwu a, ụmụaka na-akpọ onwefe afa n'ofu n'ofu. A ga-asị onye na-agụ egwu ga-akpọ afa ndị na-ebe afọ mgbe ọ na-agụ egwu. Ọbụla Emeka ọkpọ, ọbụla ọbụla Uju ọkpọ, ọbụla Aṅụli ọkpọ, ọbụla Ọgọchukwu ọkpọ, ọbụla Ifeọma ọkpọ, ọbụla Ngozi ọkpọ, ọbụla Ifeanyị ọkpọ, ọbụla Osita ọkpọ, ọbụla Nọnso ọkpọ, ọbụla Chukwudị ọkpọ. Ọkpọcha afa ndị niile na-ebe afọ, ọ sị na afa ga-eghebelu ya enini na fa topu. Maka gịnị? Na ọ nwere oge mmadụ bụ nwata, mana oge o nwere oge mmadụ toro eto mala ife. O nwere ife eche ka ọ malụ mgbe o togolo. Ọ dịka Igbo si wee ka ụwa, ọ dịka Igbo si kọwa nkọwa ụwa. Ndị Igbo anyị bidola okwu a site na nkọwa Igbo, nwekọ Igbo na chi. Ụgbọ Igbo abụrụ ụgbọ nwa bekee. Ọnwa ndị Igbo abụrụ ọnwa. Igbo adịghị afụ ọnwa fa ka nwa bekee si afụ ọnwa ya. Ọnwa ndị Igbo abụrụ enyere afa ọnwa ndị Igbo na ndị ọchịchị dị iche iche. Ọ bụrụ onye ọchịchị pụta, o were ofu ọnwa banye afịa, okwue abalị one ga-adị n'ọnwa a. Maka gịnị? Ọ sị na ọnyanwa bụ onye ọchịchị nke kalịsịnụ, maka ifie n'ọnwa nke nyanwa ga-abụ abalị 31. Onye ọchịchị nke ọzọ adabata si mba, na ọnyanwa bụ ọnwa na ya ga-ewere afịa tinyekwa n'ọnwa nke ọzọ, na ọnwa nke nyanwa ga-abụ abalị 13. Ọnwa ndị Igbo adịrị etu a. Ọnwa ndị Igbo bụ iji lotala anyị nwa bụ ụmụ ndị Igbo etu iru a nro kịta si dị, ebe anyị si bịa, ka anyị na-elofuna, maka na oge anyị ga-eto na anyị tolukwa, anyị nwa ka ọ dị elu ịralụkwa ife anyị mụtakwa ranyekwa n'aka ndị na-abịa abịa. Ọnya kpatara na inene ọgụ arọ nke anyị wepụtalụ, ọ dere ozi ebe a sị na maka ndị na-abịa abịa. Inene ọgụ arọ nke anyị wepụta n'okpulue, ọnwa ọbụla n'okpulue, ị ga-afụ na onwere ife edelu na nsibidi na isi agụ. Ị ga-afụkwanụ na okwu sị nọọ maka ndị na-abịa abịa. Maka gịnị? Ọkụ anyị ji, ife anyị ji ama nyụ n'aka anyị. Ọ bụrụ n'ọnwa nke anyị nọ n'ime, ụmụnne m, anyị nọ n'ọnwa ifeji ọkụ. Ụgbọ anyị a bụ ụgbọ ifeji ọkụ. N'ime ọnwa anyị abanyego. Tata bụ abalị nke ịtọ anyị banyelu n'ifeji ọkụ, mana nwa bekee ka nọkwa n'ọnwa Junie. Ụmụnne m, nwa bekee nọkwa n'ọnwa nke nyanwa, n'ọnwa nke nwa bekee. Tata bụ ụbọchị nke Sọnde, bụrụkwana abalị 24, ya bụ 24th day of ọnwa Jun nke nwa bekee. Ịbata n'ọnwa nke anyị, anyị ka batala abata n'ime ọnwa ahaji ọkụ. Anyị nọ na mkpụrụ ụbọchị nke atọ n'ọnwa ifeji ọkụ. Anụ m akpụ ya ifeji ọkụ, anụ m akpụ ya ahaji ọkụ, maka na Igbo na-asụ n'onu n'onu ma fakwa ụkwala obula ofu. O nwelu ndị na-akpụ ya ifeji ọkụ, o nwelu ndị na-akpụ ya ahaji ọkụ. Etu ọbụla Igbo si wee sụọ asụsụ Igbo, Igbo ghọtara ife ọ na-ekwu, maka na Igbo na-asụ n'onu n'onu, maka na akwa ụkwala fakwa ụkwala obula ofu. Igbo silu onye bilu ibi ebilu. Igbo silu onye bilu ibi ebilu, maka ifie ka Igbo ji wee nwelụ asụsụ dị iche iche. Mana fa niile na-aghọta onwe fa. Ọnya bụ ife dị mma n'ebe Igbo nọ. Igbo abịarọ isite n'obodo nyanwa jee gbanwee obodo onye ọzọ. Igbo bụ mmelita na mmelita ka fa ji aga, mmekọrịta ka Igbo ji aga, site n'ịnụ nwanyị, site n'ịgọ ọgọ. Igbo a na-amụwanye, fa na-eṅomilu omume omenani wee na-agbasa omume omenani fa. Tata bụkwanụ ọnwa 6 na-arọ ndị Igbo. Tata bụkwa n'ọnwa 6, anyị ka nọ n'ọnwa 6 na-arọ ndị Igbo. Anyị gafere ọnwa nke 5, ọnwa agwụ. Anyị abatago n'ọnwa 6. Anyị si na anyị na-achọ mmadụ teghete onye Igbo. Anyị wee bido n'ebe Igbo si bịa, nwekọ si na Igbo sitere na chi. Site na nwekọ Igbo na chi ka anyị si wee batazie n'ime ọnwa anyị nọ na kịta, ya bụ ọnwa Ifejiọkụ. Anyị abanyego n'ọnwa emume. Anyị abanyego n'ọnwa emume, emume ncheta okike, emume ncheta okike, emume Igbo ji echeta okike, emume ka Igbo ji enye okike ekene maka na etu o si wee fụ ụwa. Ife niile ezulu ndị Igbo ọnụ. Ya bụ na ka fa galụ n'ọnwa nke mbụ wee si elue n'ọnwa nke 5, fa banye n'ọnwa nke 6, abata n'ọnwa emume, emume ncheta okike na emume inye okike ekene n'ife omega, ife ọ na-emelụ ndị Igbo n'etu fa si wee fụ Igbo. Ọnwa nke anyị gara aga bụ ọnwa agwụ. Ọnwa agwụ bụ ọnwa amamife. Ebee ka amamife si bịa? Amamife sitere na chi, o sitelu n'okike. Chukwu nwe amamife, Chukwu nwe uche, o wee nye mmadụ ka mmadụ wee nwee ike inweta echiche ọ ga-eji wee mee ka ndụ a n'elu ụwa nke Igbo kọwara n'ụwa nke a bụ agha, na-ejiri ike emeli agha. Amamife na echiche na ntụzi, amamife na echiche na ntụzi anyị wee nke afọ bụrụ ọnwa 5. Ya bụ na onye Igbo kwesịrị inwe amamife, onye Igbo kwesịrị inwe iwu na-edu ndụ a ka amamife ya wee pụta ife. Onye Igbo kwesịrị inwe amamife, onye Igbo kwesịrị inwe iwu na-edu ndụ nyanwa ka amamife ya wee pụta ife. N'ime iwu a na-edu ndụ a, osi ebe a wee bata gịnị n'ọnwa nke 6. Ọnwa nke 6 bụ emume na ncheta onyinye ife niile okike nyelụ ndị Igbo. So na-abata n'emume a ndị Igbo na-ekwu maka ya. Emume dị ụzọ na-abụ n'ala Igbo. Nke a ga-enyelu nwa Igbo aka, nke a ga-enyelu onye Igbo aka o wee nwee ike wee ghọta onwe ya, wee ghọta na nyanwa na obodie na Igbo bụ ofu. Maka ewepụga Igbo, ewepụga obodo, ewepụga ụmụnna, mụ na ga ama ndị anyị bụ ofu. Agbatịa mmadụ, gbatịa obodo, mmadụ nọ n'ofu isi, obodo nọ n'isi nke ọzọ. Ya bụ na fana abụ bụ ofu. Ife mebe obodo, omego mmadụ. Ife mebe mmadụ, omego obodo. Ọnya kpatara na ekwu agwụ, ekwu agwụ mmadụ, kwuo agwụ nke onye afụ, kwuo agwụ ndị ikwu nne na ikwu nne ya. Gịnị ka eji ekwulu maka ikwu nne na ikwu nne ya? Kwuo agwụ obodo. Etu a ka ọ ga-abụkwa ekwube ọfọ, ekwube maka ọfọ, ekwukwa maka ọfọ mmadụ. Ofu onye afọ na ofu obodo. Etu a ka ọ dịkwa ma ekwuo maka ikenga. Ekwucha maka ikenga, ikenga bido na mmadụ, olukwa na obodo, ositekwa na obodo, elukwa na mmadụ, maka na ife na-aba bụ ofu. Tata anyị nọ n'emume, emume nwekọ mmadụ na chi, nwekọ Igbo na chi. N'emume ndị Igbo, ọ dị ụzọ ịbụa, ọ dị ụzọ ịbụa. Emume onye, ya bụ emume nke ngịnwa, emume nke mụnwa, emume nke onye, emume gị na emume mụnwa, maka na ọ mmadụ ga-ebido lue n'obodo, obodo ga-ebido lue na mmadụ. Ya bụ, ọ nwere emume mmadụ na-emela onwe ya, nwee emume obodo na-emekọta ọnụ. Ọ bụrụzi emume onye abata n'emume onye. Kedu ife dị n'emume onye? Emume onye gbasalụ ife dị ka ịgụ afa. Ịgụ afa, afa gị bụ afa gị, afa m bụ afa m. Afa m ka eji malụ m, afa gị ka eji malụ. Ya bụ na nwa Igbo si na chipụta ụwa, nwa Igbo si na chipụta ụwa, ọ ga-eme emume nke onwe nyanwa dị iche iche. Emume onwe nwa Igbo bido oli na-egu afa. Mgbọsị agụli afa, mgbọsị agụlụ nwa Igbo afa, ọ na-eme emume nke onwe nyanwa, onwego afa nke nyanwa. Emume onwe ọzọ dịkwanụ ka ife ndị Igbo na-akpọ ịwa akwa. Ịwa akwa, o nwere ndị na-akpụ ya n'ala Igbo ikpu anị, ịma mmụọ. Ife ndị a, nke a bụkwa sokwa na ife bụ emume onye. Nke a sokwa n'ife bụ emume onye. Emume nke ọzọkwa sokwa n'emume onye bụ dịkwa ka ife ụfọdụ ndị Igbo na-akpọ iru mgbede. Iru mgbede, ụfọdụ na-akpọ ya iso ebe. Iso ebe ndị a sokwanụ n'emume onye, ya bụ enyi emume nke mmadụ aka mkpa, emume nke gị nwa, emume nke m nwa. Emume nke ọzọ gbakwa n'ime ya bụ ichi echichi. Echichi dị iche iche. Ọ mmadụ na-echi echichi, obodo adị echi echichi, ụmụnna adị echi echichi. Mmadụ tozuo ife ọ kwesịrị ịbụnụ n'ụdị dị iche iche, ochie echichi maọbụ echie ya echichi. Ife ndị a niile sitere n'ịba afa. Ịba afa ka ụfọdụ ndị Igbo na-akpị ya, ụfọdụ ndị Igbo na-akpọkwana ya ịgụ afa. A ga-ebu ụzọ baa nwa afa ma ọ gụọ nwa afa, ọ na-eto. Nke a bụ emume onye. O toluo oge oge elu, ọwala akwa. Gịnị ka ọ na-akọwa? N'onwego nke o tofelu etofe, n'onwego nke o tolulu etolu. Ọwa akwa, ma ọ bụ okpu anị, ma ọ bụ ọmalụ mmụọ. Ọ bụrụkwanụ nwaanyị, o rue mgbede, ọbanye mgbede, ma ọ bụ oso ebe. Ọ nwekwalụ na echichi dị iche iche: ichi ọzọ, ichi nze, ịgba ekwe, ichi iyom. Ife ndị a niile bụ echichi gbasara onwe, ife mmadụ na-eme nke aka mkpa. Emume obodo, emume obodo na-abụkwanụ obodo mgbe obodo ji echeta oge dị nsọ na-arọ. N'ime emume obodo ka obodo ji echeta oge dị fa nsọ, oge dị nsọ na-arọfa, n'oge dị nso n'obodo. Obodo eme emume. Emume nke a bụrụ emume onye, nke a gbasara obodo. Emume obodo dịkwa ka ife dị ka oge mbido udu mmiri, obodo eme emume. Oge nsụcha anị, obodo eme emume nsụcha anị maọbụ ịga n'ubi. Ụfọdụ na-akpọ ya nsụcha anị, ụfọdụ na-akpọ ya ịga n'ubi. Obodo eme emume. Obodo na-emekwa n'emume nke a na-akpọ ịkụ mkpụrụ. Ịkụ mkpụrụ, ife ndị a bụ emume ịkụ mkpụrụ. Ụfọdụ ndị Igbo na-akpọkwana ya agafe ịkụ mkpụrụ na-ewe n'iwe, ụmụnne m, abanye ịghọ mkpụrụ. Mgbe a na-aghọ mkpụrụ, ụfọdụ ndị Igbo na-akpọkwana ya igwu ji, emume igwu ji. Ụfọdụ emume ọzọkwa obodo na-eme bụ ịchụ nta. Ịchụ nta. Emume ọzọkwanụ obodo na-eme bụ ise azụ maọbụ igbu azụ. Ife ndị a niile bụ oge dị iche iche obodo na-abịakọta ọnụ wee mee emume gbasara oge dị iche iche. Ya bụ na ọ nwere mgbe obodo na-echeta ife dị iche iche, na icheta ife dị iche iche nke okike na-enyefa obodo, e na-eme emume dị iche iche na-arụ afọ. Ya bụ na abata na-arụ ọbụla, o nwere mgbe obodo na-agbakọta ọnụ jee saa azụ. O nwere mgbe obodo na-agbakọta ọnụ n'ịchụ nta. O nwere mgbe obodo na-agbakọta ọnụ mmalụ na oge elugo oge fa ji aghọ mkpụrụ ubi maọbụ oge fa ji egwu ji. O nwere oge obodo na-agbakọta ọnụ mmalụ na oge a bụ oge ịkụ mkpụrụ. O nwere mgbe obodo na-agbakọta ọnụ mmalụ na oge a bụ oge nke elu, oge nke nsụcha anị na ịga n'ubi. O nwere mgbe obodo na-agbakọta ọnụ n'oge mbido udu mmiri. Ife niile a, obodo na-eji emume elotafa. Obodo na-eme emume iji lotafa. Ife m ji akọwa ife a bụ maka na anyị nọ n'ọnwa Ahajiọkụ. Tupu anyị abaa n'ọnwa Ahajiọkụ, tupu anyị abanye igbulisi ọnwa Ahajiọkụ, ka anyị nwee ike wee ghọta, ka anyị nwee ike wee ghọta ebe etu o si wee gbasa mụ na gị, ka anyị nwee ike wee nwee nghọta etu emume a si wee gbasa mmadụ, gbasa onye Igbo, gbasa mụ na gị dịka onye Igbo. Ya bụ na oge ịga n'ubi dịka emume Igbo na-eme, kedu ife a na-eme mgbe afọ? Kedu oge eji eme oge ịga n'ubi? Bụ n'oge nsụcha anyị. Chelụkwanụ. Ụmụnne m, na-ewe n'iwe. Oge ịga n'ubi n'oge nsụcha anị, nke a bụ emume Igbo na-eme, emume obodo na-eme n'iji wee kwadobe na anị, n'iji kwadobe anị na anị na-akwado ịtụ ime. Oge a bụ oge dị nsọ n'ala Igbo. Oge a bụ oge dị nsọ n'ala Igbo. Oge ọbụla obodo na-eme emume, ọ na-abụ oge dị nsọ n'ala Igbo. Ya bụ na oge a dịkwanụ nsọ na ndụ onye Igbo, maka na Igbo ji emume elota eme ife aṅụrị gbasalụ nwekọ nyanwa bụ Igbo, fanwa bụ Igbo na chi. Ya bụ na elue n'oge nsụcha anị, kwuchisi oge nke bụ oge ịga n'ubi, nke a bụ mgbe obodo na-akwadobe na-ejikere ịtụ ime nke anị, ịtụ ime nke anị. Igbo aga n'ubi, Igbo asụcha ọfịa. Ka emesịrị emume nkwadobe ife a, Igbo aga n'ubi, Igbo asụcha ọfịa, maka na anị na-akwado ịtụ ime, na Igbo na-akwado ịtụ ime. Kedu oge Igbo ji eme emume nke a? Igbo na-eme emume a n'ọnwa mbụ, n'ime ọnwa mbụ na n'ime ọnwa abụọ nke ndị Igbo. Igbo na-eme emume ịga n'ubi na nsụcha anị n'ime ọnwa mbụ na ime ọnwa abụọ nke ndị Igbo. Ọnwa mbụ na ọnwa abụọ ndị Igbo bụ nyanwa bụ Febụwarị na Maachị nwa bekee. Febụwarị na Maachị nwa bekee. Gịnị kpata o ji bụrụ Febụwarị na Maachị nwa bekee? Maka na Igbo na-enwe ọnwa 13 n'arọ. Igbo na-enwe ọnwa 13 n'arọ. Ya bụ na mgbe nwa bekee ji na-abanye ọnwa 12, ọnwa 13 nwa bekee, maka ife na nwa bekee nwere ọnwa 13, nke bụzi ọnwa 13 fa bụ ka bụzi fa abanyego arọ ọfụ. Nwa bekee abanyego arọ ọfụ maka na o nwere ọnwa 13. Mgbe Igbo jizi abanye ọnwa 13, ya bụ na ọnwa 12, ee, ọnwa ọnwa ọfụ arọ ọfụ nwa bekee bụ ọnwa 13 ndị Igbo, bụ ọnwa 13 onye Igbo, bụ ọnwa 13 ndị Igbo. Maka ife na nwa bekee nwee sọsọ ọnwa 12. So oge ọ na-eji abanyezi ọnwa ili ọnwa ọnwa mbụ arọ ọfụ nwa bekee, Igbo ka nọ na ọnwa 13. Ya kpatara na mgbe nwa bekee ji banye na Febụwarị na Maachị, ọnyanwa bụzi ọnwa mbụ. Ọnwa mbụ ndị Igbo bụ Febụwarị nwa bekee. Ọnwa abụọ ndị Igbo bụ Maachị nwa bekee. Ya bụ na mgbe Igbo na-aga n'ubi na mgbe Igbo na-asụcha anị bụ n'ọnwa Febụwarị na ọnwa Maachị nwa bekee, nke pụtalụ ọnwa mbụ na ọnwa abụọ ndị Igbo. Ife ndị a niile dị mkpa ịkọwa ya, maka na azị kịta amarọ mgbe eji asụcha anị, mgbe eji akwadobe ọtụtụ ife. Anyị kịta, ọ bụ na ọgbọ anyị anwụa, Chukwu ekwekwana, mgbe a chọrọ ọgbọ anyị, ọgbọ anyị anọrọzi. Ọ bụ na anyị akọwala ife ndị a, ụmụaka na-esote anyị amarọ mgbe fa nwee ike iji wee kwadobe anị wee tinye mkpụrụ, mkpụrụ fee wee mepụta ife fa ga-eli eli. Maka gịnị? Nwa bekee bịa sị ka anyị gbaghalụ ji, ka anyị gbaghalụ ede, ka anyị jebe akwụkwọ. Ọ ife nwa bekee kwu, anyị gbaghalụ ji, anyị gbaghalụ ede, ka anyị jebe akwụkwọ. Ndị mụpụtara anyị tinyere anyị na ya bụ na akwụkwọ, na-eche na ọ bụ na anyị gụsị akwụkwọ pụta, anyị lụba ọlụ nwa bekee, na anyị ga-alụpụta ego anyị ga-eji na-enye onwe anyị nri. Maka ifie ndị mụrụ anyị wee zije anyị ụlọ akwụkwọ, ka anyị banyere ụlọ akwụkwọ, anyị amarọzi oge eji eme ife dị iche iche debele Igbo ndụ. Maka na Igbo si na Igbo ga-adị dịka echi, na echi ada agwụ agwụ. O nwere ife ga-edebe Igbo dịka echi, ma ọ bụ mana fa ama ngwụ. Mana ọ bụ na nwa agụ amarọzi na ya na-achụ anụ, na ọ pụta n'ụtụtụ ọ gbaba ọsọ, na ọsọ ọ na-agba bụ na ọ na-achụ mgbada ọ ga-enwude, maka na ọ bụ na o nwudero mgbada, ọ ma nli nni. Ụtụtụ akwa ka mgbada nọ n'ọsọ. Kedu ife mgbada na-agbala ọsọ? Mgbada na-agba ka ya gbanarị nwa agụ, maka na ọ bụ na nwa agụ ejidie mgbọsị afọ abụlụ mgbọsị ọ nwụrụ anwụ. Ya bụ na nwa agụ na nwa mgbada na-agba ọsọ ụtụtụ ọbụla chi furu, mana fa na-agba ọsọ maka ife dị iche iche, ndụ na ọnwụ, ọnwụ na ndụ. Ụmụ Igbo kịta, ụmụaka anyị mụtalụ na ọtụtụ n'ime anyị nwa Ezijela ụlọ akwụkwọ ka anyị gbaghalụ ji, ka anyị gbaghala ede. Elotara nọọ ji na ede ji ndụ anyị, na anyị lụchakwa n'ọlụ nwa bekee akwụ anyị ụgwọ, na anyị ka ya ego ji, na anyị ka ya ego ede, na anyị ka ya ego mmanụ, na anyị ka ya ego ogili, na anyị ka ya ego azụ, na anyị ka ya ego inine. Mana anyị fụ na akwụkwọ afọ anyị gụrụ na ego a na-akwụ anyị n'ọnwa na o zurozi iji kwụ ụgwọ ụlọ, na o zurozi iji yi akwa, na o zurozi iji wee go ji, na o zurozi iji goo ede, goo akpụ, goo mmanụ, goo nnu. N'ụwa nke anyị kịta, anyị wee chọpụta na onwego ife gbajọla agbajọ, na nwa agụ amarọzi ka o si ekuni n'ụtụtụ gbapụ ọsọ ka ọ wee dị ndụ. Ọnya ka anyị ji na-akọwa ife ndị a, ọnya ka anyị ji na-akọwasị ife ndị a anyị na-akọwa maka ndị ga-abịa abịa, maka ndị ga-abịa abịa, maka na ego oyibo ezuro mmadụ niile ga-agụsị. Ọ bụrụ mmadụ niile ga-agụsị akwụkwọ nweta ọlụ. Kịta anyị bụ ndị Igbo, omego anyị n'anya, anyị afụgie, anyị afụgie. Nwa Igbo gụchaa akwụkwọ, gụchaa mahadum, ọ pụta, ọ na-aga ebe ọ ga-eje gbaa ọkada. Nwa Igbo gụchaa akwụkwọ, gụọ mahadum, ọ pụta, ọ na-eje ebe ọ ga-eje mụ mechanic. Nwa Igbo gụchaa akwụkwọ, gụọ mahadum, ọ pụta, ọ na-achọ ọlụ. Mana ọlụ ọbụla ọ ga-achọ, ụgwọ ọbụla ọ ga-enweta n'ọlụ ọbụla ọ chọtara, ama nzu inye nni zue ka ọ wee nụọ nwunye, zue ka ọ wee nwee ebe nke ya, zue ka ọ wee lụọ anụ nke nyanwa. Ya bụ na ọnwa anyị nọ n'ime kịta bụ ọnwa Ifejiọkụ. Akarọkwa m kọwa ife ọnwa a bụ. Ife m na-akọwa kịta bụ ife gbasalụ echiche gbasara ọnwa a. Akarọ mbanye igbuli n'ọnwa a na onwunye, ọ bụrụ ife nchọ igbuli tata, mana nchọ ka anyị welugodo echiche wee ghọta ife kpatara anyị ji na-akọ maka ọnwa a. Maka na Igbo gaadị dịka echi, o nwere ife ga-edebie, maka na ọ bụrụ sọ Igbo ka Chukwu kelụ, o nwere ndị ọzọ Chukwu kelụ mana fa adịrọzi kịta. O nwere ọtụtụ ndị Chukwu kelụ mana fa anọrọzi n'ụwa kịta. Ekpochapụgofa, ekpochapụgofa, fa anọdugo n'osimiri, mmiri wee baa fa anya, fa mmiri fa anọlugo n'osimiri, ncha wee baa fa anya, fa wee kpuchasịa isi, fa achọta nwụrọzi ụzọ fa. Ọnya ka anyị ji na-akọwa ife ndị anyị na-akọwa. Ya bụ, ụmụnne m, ka unu nwee elu m ndidi, ka unu nwee elu m ndidi, maka na ife ọbụla m na-akọwa nwere ebe ọ na-aga. Ka unu ghọta na ife m na-akọwa nwere ebe ọ na-aga, ka unu nwee ndidi ka anyị wee na-aga. Anụ m ekenekwa unu. Ya bụ na ọnwa ọnwa ndị Igbo ji akwadobe, ọ bụrụ ọnwa faji alụ alụ, ọnwa faji aga n'ubi, ọnwa eji aga n'ubi, ọnwa eji ebido nsụcha anị, ọnwa a na-eme mmemme, maka na tupu ebido nka a ga-eme mmemme ka obodo wee nwale ife na-emenụ ka obodo, maka na obodo nwere ofu obi. Mgbe anyị na-akọ maka agwụ, anyị kpọrọ ya agwụ isi ọra. Mgbe anyị na-akọ maka agwụ, a na-akpọ ya agwụ isi ọra. Onye malụ ibi ya amalụ agaba n'ubi, anyị ncha na-aga n'ubi, maka na ọ bụ na ngaba n'ubi, agbata obi m agarụ n'ubi, ọmarọ oge na-eme, ọmarọ oge ife na-eme. Ya bụ n'ala Igbo, obodo bụ ofu, obodo bụ ofu. N'ime ofu a ka ị ga-enweta mmadụ dị iche iche, inweta mmadụ dị iche iche etu, mana fa nọkọta, fa abụla ofu. N'ime oge fa na-aga n'ubi, obodo amalụgo na oge elugo fa na-aga n'ubi, e wee mee emume. Gịnị ka eji eme emume? Emume a bụ iji wee gwa onye ọbụla Na oge elugokwa. Omume a bụ iji gwa onye ọbụla na oge elugokwa mgbe anyị na-aga n'ubi. Onye ọbụla ewee kunye, fe wee gaa nkwado, fe wee gaa ịsụcha anị n'ọnwa mbụ na ọnwa abụọ nke ndị Igbo. Ọnwa mbụ na ọnwa abụọ nke bụ nyanwa bụ Febụwarị na Maachị, ọnwa Bekee. Ka ndị Igbo gasị n'ubi, ka ndị Igbo ga-asụchasị anị, ife ọzọ a na-abanye bụ ịkọ ife, ịkọnye ife na anị, maka na asụchara ya ka ọ na-ama mma, ka a na-ekili ya ekili. Onwero ife ndị Igbo na-eme na nkịtị. Onwero ife ndị Igbo na-eme na nkịtị. Ife ọbụla Igbo melụ nwere ife fa ji emie, nwee ife fa chọọ ka fa si n'ime ya bụ ife wee wepụta. Fada asụcha ubi maka na fa si na ọfịa erigo nne ka eje sụcha anya. Mba, a na-asụcha anị a, asụchasịa ka e wee tinye mkpụrụ dị iche iche, ka e wee kọnye ife dị iche iche. Igbo na-akọnye ji, Igbo na-akọnye akpụ, Igbo na-akọnye inine dị iche iche. Inine dị iche iche na-enyelu ji aka o wee na-epu. Akpụ na a na-akọnye na ebe akọnye ji bụ maka na akpụ ga-eto, akwụkwọ akpụ ewee nwee ike wee, maka na omeji, omeji bụ ife na-enwere ume, onwere ike. Ọnya ka eji akpụ ya ome, ọnya ka eji akpụ ya ome. Akụzie ife bụ akpụ, akwụkwọ akpụ apụta wee kpuchie anyanwụ, ka anyanwụ wee na-achagbu n'omeji, ka omeji wee nwee ike wee topụta, ka anyanwụ wee na-achagbu na omeji, ka omeji wee nwee ike wee topụta. Mgbe o topụtazialụ, nwee ike, mgbe ọ sudozielụ, anwụ ama nchagbue. Mana mgbe ọ kasị, mgbe ọ na-agbawa anị apụta, a na-etinye akpụ, a ga-akụnye akpụ n'ebe afọ omeji dị, ebe akọnye ji, maka na akpụ ga-ebu ụzọ topụta. Akwụkwọ akpụ wee bịa wee nyezie omeji, wee bịa kpuchie ya na anwụ ama nchagbue direct, na anwụ ama nchakwasị ya, maka anwụ chakwasị ya, maka na omeji pelu mpe, omeji enwere ume, anwụ ga-achagbu nwe. Inine ndị ọzọ a na-akụnye n'akụkụ ji, dịka inine dịka egusi, egusi na ụmụ inine dị iche iche, bụ fanwa na-enye, fa na-aba n'ime anị wee nye nni, fa na-enye nni n'ime anị wee nwee ike wee mee ka ji wee na-eto. Maka na ji obere oge ewelu ife dị etu a, ọ dịkwa ka ọka. A na-akọnyekwa ọka, a na-akọnyekwa ọka n'ebe akọnye ji. Ya bụ na ofu anị ndị Igbo sụchalụ, ọtụtụ nni na-esi na ya apụta. Ofu anị ndị Igbo sụchalụ, ọtụtụ nni na-esi na ya apụta. Ọnya bụ na Igbo ga-adị dịka echi, na echi ada agwụ agwụ, maka na Igbo na-enye onwe ya nni. Ofu anị ndị Igbo kunye sụchalụ, n'ime ya ka a ga-akọ ji, n'ime ya ka a ga-akọ egusi, n'ime ya ka a ga-akọ akpụ, n'ime ya ka a ga-akụ ọka, n'ime ya ka a ga-akụ inine dị iche iche, ma arịra, ma kere nkere, n'ime ya ka a ga-akọ ife niile dị iche iche. Maka na obele oge egbula ọka na-ata, mgbe a ji ka na-epu, ji ka na-eto, mana agụụ ada agụgbu mmadụ, maka na aghọlugo ọka, na-atagodo ọka wee na-eche mgbe a ga-egwulu ji. Ka a na-ata ọka, a na-esi, ewele ọka na-esi ife dị iche iche. A na-esi ọka, na-ata ọka, ata ọka mmiri. Mana ọka kpọba nkụ, agba anya n'anwụ, agba anya n'anwụ, agbasịsịa mkpụrụ ọka, agbasịsịa mkpụrụ ọka, e na-eghekwa ya eghe, eghecha anya eghe, esu anya n'ikwe. Ụtụtụ etinye ya mmiri ọkụ. Wee mee nya ọbụla ife nwa bekee na-akpọ porridge, a na-aṅụ aṅụ, welie na-eme nri ụtụtụ. N'efifie, a na-esukwa ọka esu etu a. Ewekwalụ nya bụ ọka, wele akwụkwọ unele kechie nya, wee welie mepụta nri a na-akpọ ịkpịkpala. Etinye ogili, tinye mmanụ, welie wee mepụta nri a na-akpọ ịkpịkpala. Ekechie nya, ọ dịka elele, ọ dịka ọkpa, mana ọka ka eji mee nka. Ya bụ ife nri eji ọka emepụta erika. A na-akwọkwa n'ọka akwọ, akwọcha anya, ayọ ọnya ayọ, ewelie emekwa akamụ a na-aṅụkwa aṅụ, a na-enyekwa nwa ọfụ. A na-esekwa n'ọka ese, welie wee see nni, ife a na-akpọ nni ọka. Ife ndị a niile bụ ife na-enye Igbo nni mgbe a ji ka nọ n'ime anị, ji ka na-eto. Inine dịkwa naanị a na-ewekwalụ mgbe ụfọdụ, ejikwa ya agwọkwa nya bụ ọka. A na-esikwa n'ụka, sikwa anya na ụkwa wee na-eli. Ife ndị a bụ ife na-enye Igbo nni. A na-eche ka ji lue oge a ga-egwuru ji. Tupu mgbe a ga-egwubezie ji, ji enyebekwa nni. Arapụkwa akpụ, akpụ aka na-eto, maka na akpụ ga-ewe arọ na abụ tupu akpụ elue na a ga-eweli ya ewelu. Ya bụ ka a na-eli ji na ọka si na anị nke akụ tata. Akpụ a na-eli bụ akpụ nke akụlụ na anị nke arọ gara aga, arọ na abụọ gara aga, ka a ka na-eli eli. So ya bụ emume ndị Igbo na-eme n'ịga n'ịkọnye ife. Mgbe Igbo na-akọnye ife naanị, mgbe Igbo kọnyelu ife naanị, ọ n'ime oge a ka anị dị ime. N'ime oge a bụ oge anị dị ime. Na mbụ, Igbo mere emume ịga n'ubi na ịsụcha anị, nkwadobe anị ịdị ime. Oge a bụ oge dị nsọ n'ala Igbo. Ịkọnye ife, ịsụcha bụ nkwadobe anị ịdị ime. A na-akwadobe anị akwadobe. Etu a ka ọ dị nwaanyị. A na-akwadobe nwaanyị ịdị ime akwadobe. O nwere ife nwaanyị na-eli. Emume a na-emela anị, a na-emekwa ya na mmadụ tupu nwaanyị ebinie uri wee na mgbede. Nwaanyị ịna mgbede, nwaanyị ịna uri bụkwa ofu emume afụ a na-emela anị. Ọnya ka Igbo ji wee nwee emume mmadụ na emume obodo. Emume mmadụ na emume obodo, ọnya bụ na Igbo ga-adị dịka echi. Ya ka Igbo ji wee nye gị echichi dị iche iche, ịma mmụọ na ime emume dịka ichi ọzọ, maka na ọ ga-abụ amadioha, ọ ga-abụ amadioha ga-esi n'elu wee wutue mmiri, chaa anwụ ga-enye anyị ime ume iji wee wepụta ife ndị a niile etinye n'anị. Ya bụ na oge ifeji ọkụ bụ emume amadioha na anị. Ụfọdụ na-akpọ ya ofeji ọkụ, ụfọdụ na-akpọ ya ahaji ọkụ. Igbo na-asụ n'onu n'onu, ma ha kwa ụkwala ọbụla ofu. Ya bụ na mmadụ dị ka anị, dịka enu, anyị bụ ofu. Ọ bụrụ na anyị ga-adị dịka echi, anyị ga-aghọtasị ife ndị a. Oge nke ọzọ bụkwanụ oge emume obodo n'ala Igbo bụ oge igwu ji, ọ bụ oge ịghọ mkpụrụ. Emume igwu ji na oge ịghọ mkpụrụ, nke a bụ oge ndị Igbo na-eme. Nke a bụ oge ndị Igbo na-asị na anị na-amụpụta nwa. Emume ịmụpụta nwa mmadụ, mgbe nwaanyị mụalụ nwa, Dịka mmadụ, mgbe amụalụ nwa onye Igbo, a na-eme emume ya eme. A na-eme emume ịnọ ọmụgwọ. A na-enwe ọmụgwọ nwaanyị Igbo na ọmụgwọ nwa. A na-ebu nzu, nzu egwele egwe, maka na nzu bụ ọṅụ n'ala Igbo. A na-ebu nzu aba n'afịa na amụgo nwa. A na-agụ egwu dị iche iche. Ọnụla akwa nwa bịa na ya amụgo nwa. Ọnụla akwa nwa ee ae, ọnụla akwa nwa bịa ngwa ngwa, ọ bụ sọ ofu onye nwe nwa. Ọnụla akwa nwa ee ae, ọnụla akwa nwa bịa ngwa ngwa, ọ bụ sọ ofu onye nwe nwa. Ọnụla akwa nwa bụlụ nkịta jebe Ọnịcha mgbele, ọzụsi anya lie, ọ bụ sọ ofu onye nwe nwa. Ọnụla akwa nwa ee ae, ọnụla akwa nwa bịa ngwa ngwa, ọ bụ sọ ofu onye nwe nwa. Nke a so n'egwu, ofu egwu a na-agụ iji wee ṅụlie ọṅụ na nwa apụtago. Ebulu nzu egwele egwe tinye n'ime nkata wee banye afịa obodo. Ọ bụla eke ka obodo na-azụ, bụla oye ka obodo na-azụ, bụla afọ ka obodo na-azụ, bụlụ nkwọ ka obodo na-azụ. A na-ebula nzu egwele egwe tinye na nkata wee na-akpaghalị. Ụmụ nwanyị na ụmụ nwoke ewelu nzu na-ete. Maka gịnị? Na nzu bụ ọṅụ. Onye tee nzu, owelu mkpụrụ ego otinye na nkata, owelu ife afịa otinye na nkata. Ife ndị a niile bụ ife a na-enye iji wee nwee ọṅụ na ichie na ụmụada anyogo ụwa. A na-eje n'afịa aṅụli ọṅụ na ichie na ụmụada, nwaada na onye ichie anyogo ụwa. Nke a bụ emume a na-eme na amụrụ nwa ọfụ. Oge lukwanụ abalị 28, ekupụta nwa ọfụ afụ, aba anya afa. Nke a bụ emume onye na ana Igbo dịka nwanyị. Ana Igbo kpụchaa afọ ime, ọmụpụta nwa. Mgbe ana Igbo mụpụtalụ nwa, ọnya bụ emume a na-eme a na-akpọ ifejiọkụ maọbụ ahajiọkụ. Emume a na-eme n'igwu ji na ịghọ mkpụrụ. Akarọ wee ba n'ịtụsa ife ahajiọkụ bụ akarọ wee ba n'ịtụsa ebe o si bido. Nke m na-akọwagodu bụ ife gbasalụ emume dị iche iche. Maka gịnị? Na nwekọ Igbo na chi. Ọ ga-abụ ị na-ekwu maka ọnwa Igbo ka ị na-aghọta ife ọnwa Igbo bụ. Ọnwa ifejiọkụ, ọnwa anyị ji amụ nwa. Ọnwa anyị ji amụ nwa, gịnị ka ọ na-akọwa? Ọtụtụ ife anyị, ọtụtụ ife akọlụ na anị aghọlụ gị aghọlụ. Ọtụtụ inine ewelugie, ọka ewelugie, egusi ewelugie. Sọọsọ ife nwee ike ịka fọdụ na anị afụ ga-aba akpụ, maka na akpụ na-ewe arọ na abụ. Mana a ka na-eli akpụ nke akọlụ na anị nke oge nke arọ na abụ gara aga na anị nke ọzọ. Ọnya bụ na Igbo ga-adị, ya bụ na Igbo ga-adị dịka echi, na echi ada agwụ agwụ. Ya bụ na nwa Igbo ga-aghọta na ọ bụrụ sọsọ mkpịsị edemede, ọ bụrụ sọsọ nye agbaghalụ ji gbaghalụ ede jebe akwụkwọ, ọ bụrụ ya na-echebe obodo, ọ bụrụ ya na-edebe obodo. Ife na-edebe obodo bụ obodo ịma etu ọ ga-esi nye onwe ya nni site n'ise azụ, Site n'ịlụ ọlụ ubi, site n'ịkọ ife dị iche iche. Ọnwa Igbo na-eji aghọ mkpụrụ ka fa na-akpọ ọnwa ahajiọkụ. Ọ bụkwa ọnwa ahajiọkụ na ọnwa alọmchi. Maka gịnị? Na ọ gbalụ ngalaba n'ọnwa ọnwa dị iche iche. Ebido na ọnwa ahajiọkụ, a ga-aghọgidekwa wee lue n'ọnwa alọmchi nke ndị Igbo. Kedu ife nke a pụta na ọnwa ndị bekee? Ọ pụtalụ n'ime Jun, Julaị. Ọnwa Igbo ji aghọlụ mkpụrụ banyelụ danyelụ n'ọnwa bekee n'ime Jun, Julaị na Ọgọst. N'etiti Jun na Julaị na Ọgọst, ya bụ na ọ ga-ebido n'etiti Jun aghọgide mkpụrụ. Jun afọ akwụsị, abanye Julaị, aka na-aghọ elue n'Ọgọst. Mana ọnwa Jun, Julaị a na Ọgọst mkpọrọ afa bụ nyanwa adabalụ n'ime ọnwa ahajiọkụ na ime ọnwa alọmchi ndị Igbo. Kedu ka Igbo si eme emume? Kedu ka Igbo si ama na oge emume elugo? Ndị ichie, ndị dibịa a na-akpọ osuji, ndị a na-akpọ eze anị, ọ fa na-ama ọkwa, maka na anyị na-akọwa maka Igbo na chi. Mana oge gara aga anyị kpatụrụ aka gbasara ife bụ osu, ka anyị wee mara ife mbịambịa melụ wee mee anyị. Tata anyị adịrọ n'ala Igbo, mana ndị dị adị, agụụ na-agụ ndị Igbo, maka na ndị Igbo agbaghagolu ji, gbaghala ede, jebe akwụkwọ. Ọnya bụ mgbịlịgba ụlọ akwụkwọ na-akụ mgbe ndị Igbo banyere akwụkwọ na mbụ. Mgbe ndị Igbo banyere akwụkwọ na mbụ, ọ bụ mgbịlịgba ka eji agwa ụmụaka na oge elugo. Mgbịlịgba na-ada dam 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 dam, gọm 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 gọm, gbaghalụ ji, gbaghala ede, jebe akwụkwọ, gọm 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 gọm, dam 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 dam, gbaghalụ ji, gbaghala ede, jebe akwụkwọ. Igbo na-eje akwụkwọ wee nọlụ n'ụlọ akwụkwọ. Igbo wee lofuo ọtụtụ ife niile fa ga-eji dị dịka echi, maka na echi ada agwụ agwụ. Maka na mmadụ kwu sị na nwata gụchaa akwụkwọ, o jee nweta ọlụ bekee o ji mkpịsị edemede ede. O nwetazie ọlụ eji mkpịsị ọlụ edemede ede, ọnwa agwụ a na-akwụ ụgwọ. Maka ifie n'ime ka esi bute ụka, n'ime ka esi kọwaa na osu ji adịrọ mma, osu anị adịrọ mma. Maka gịnị? Na Igbo kwesịrị ịgbaghalụ omenala ya, Igbo kwesịrị ịgbaghalụ ji, Igbo kwesịrị ịgbaghalụ ede, Igbo kwesịrị ịgaba akwụkwọ, maka na ọ gachaa akwụkwọ a na-anyị ya ego ego n'ọnwa n'ọnwa. Mana ife Igbo na-aghọtara mgbe nke a na-eme bụ na ego n'ọnwa n'ọnwa edebero mmadụ ndụ, na ego n'ọnwa n'ọnwa ezuro inye mmadụ nri, na ego n'ọnwa n'ọnwa ezuro inye mmadụ ọgwụ onye arụ na-anwụ, na ọma ofu ego a na-enye ya n'ọnwa, ofu ego a na-enye ya n'ọnwa, na o zurolia igo mkpụrụ ọgwụ, na o zurolia igo nni, na o zurolia igo akwa, na o zurolia ịkwụ ụgwọ akwụkwọ ụmụaka ya, na o zurolia ịlụ ụlọ, na o zurolia ịnụ nwaanyị, na o zurolia ine nne ya na nna ya anya, na o zurolia ịtụ ụtụ obodo. Mgbe a na-ekwu nke a, Igbo aghọtara ife ndị a niile, na ọ ga-abụ na ofu ego a na-enye ya n'ọnwa, na ofu ego a bata n'ọnwa, Nyanwa ka ọ ga-ejigo mmanụ, nyanwa ka ọ ga-ejigo ji, nyanwa ka ọ ga-ejigo ogili, nyanwa ka ọ ga-ejigo ose, nyanwa ka ọ ga-ejigo nnu, nyanwa ka ọ ga-ejigo okwuma, nyanwa ka ọ ga-ejigo mkpụrụ ọgwụ, nyanwa ka ọ ga-eji wee jekwuo gị ya, nyanwa ka ọ ga-eji mee ife dị iche iche. Mgbe a na-akọ nke a, Igbo aghọtara ya. Kịta n'oge nke mụ na gị, anyị ewelugo anya anyị wee fụa na ya bụ ọlụ adị ọzọdụ chaa chaa chaa, na ọlụ afọ dị na olutedo onye Igbo, na ọbụdo dị na onwe nke dị chaa chaali na olurodo onye Igbo. Maka gịnị? Na onye Igbo bụ ndị a na-achọ ka ekpochapụ, etu esi wee mee ndị a gwa gị na mbido, ndị Jamaika. Ọ bụrụ Jamaika mụ na gị nwa bụ ndị nwe obodo a na-ekwu maka ya. Ọ bụrụ ndị bi na New Zealand tata dị ọcha bụ ndị obodo New Zealand. Ọ bụrụ ndị bi na Australia tata dị ọcha bụ ndị obodo Australia. Ndị a dị ọcha, mana ndị bi na Jamaica dị ka mụ na gị. Ife anyị ga-ajụ onwe anyị bụ, mgbe a ga-ekpochapụ anyị, kedu ndị ga-ebi n'obodo nke anyị? Ife nwa Igbo ga-ajụ onwe ya bụ, mgbe a ga-ekpochapụ ndị Igbo, kedu ndị a ga-eji wee bichi ana Igbo? Tata mụ na gị na-ekwu okwu a, na-ege okwu a, anyị nwa ndị na-abịa n'ala Igbo nke taa, anyị nwa ndị nke bie nke taa, maka na agwala anyị na mgbịlịgba anyị gbaghalụ ji, anyị gbaghalụ ede, anyị gaba akwụkwọ. Kịta ụmụ Igbo nọ na mba dị iche iche, maka na mgbe nwa Igbo gbaghalụ ji, maka na nne na nna si ka nwa fa daa jee gụba nya bụ akwụkwọ, na ọ gụsịa na ọ ga-enweta ọrụ. Mgbe nwa Igbo gbaghalụ ji, gbaghalụ ede, jebe akwụkwọ, ọ gụsịa, excuse me, nke bụ akwụkwọ, nke bụ ọlụ fọdụ chacha, mgbe ya fọdụzi na ego afọ ọ na-alụta ezuru. Kedu ife nwa Igbo na-eme? Nwa Igbo wee gbapụ, wee gbaba ọfịa. Nwa Igbo nọ na mba dị iche iche, ụmụ Igbo nọ na mba dị iche iche. Ka anyị bụ ụmụ Igbo nọ na mba dị iche iche, kedu ndị na-ebichi be anyị? Maka na ndị Igbo sịrị ọkụkọ fụlụ ka a na-anya ọkwa, nya malụ na mgbosi nke nọ etu a ka e ga-esi nye ya. Mana ị na-atụlụ ofeke, ofeke a na-efebi isi n'ọfịa. Ife a na-ekwu, ife a abụrọ ife religion ga-agwọ, ọ bụrọ ife fasting and prayer ga-agwọ, ọ bụrọ ife ịmaster Genesis to Revelation ga-agwọ ndị Igbo. Ife a na-ekwu, ife a bụ ife a ga-eme eme n'aka na omume. Na nwa agụ teta ụlọ, marọzi na ọ ga-agbapụ ọsọ na anwụ anwụ. Nwa agụ nwa n'ebe obi, anụ ọzọ abịa bichie. Mana obi na-agbawa m bụ na ọ nwelu ife eji wee dochie nwa Igbo iru. Ị na-a na-akọli ya etu ọ ga-esi dị mma, ọ na-eche ife ọzọ. Kịta anyị nọ n'ala Igbo, ọtụtụ n'ime anyị adịghị akọ ife ọbụla. Ọtụtụ ife Igbo na-eli eli si na mba abịa. Igbo amarọzidu mgbe eji akọ mkpụrụ, mgbe afọdụzi mgbe eji aghọlọ aghọlọ. Nke bụ akwụkwọ ojesi, onwere ife ọgụta ọgụta agụta, onwere ọlụ ọnwa ọlụ enwe ego nwa a na-akwụ n'ọnwa n'ọnwa ọ dị abata, maka na ọ nwere ndị na-alụ ọlụ ọlụ afọ, mana ego ọnwa n'ọnwa a arọ na abụọ ka afọ akarụfụ a. Mana ọ bụrụ onye ma mgbe eji akụ mkpụrụ, ọ bụrụ onye ma mgbe eji aghọ mkpụrụ, o nwezida ike wee nwee nke o tinye naanị ya. Bụ na oge na-eme emume iji kọọ ife gbasara mgbe eji asụcha anị na mgbe eji akọnye na mgbe eji aghọlụ bụ ndị a na-akpọ osuji na ndị eze anị. Mana ọkwọ ndị a bụ ndị ekwusi sọba nsọ, ọkwọ ndị a bụ ndị osufa na obodo ma na-enwe mmekọ. Ọkwọ ndị a bụ ndị osu fa n'obodo ma na-eme nwekọ. Mana anyị nwelụ onwere ezinụlọ ị ga-abata n'ala Igbo ide nwana na opekazi pastọ na-abụ. Ka anyị na-enwe pastọ, ka anyị na-enwe reverend, ka anyị na ka osu na-anwụ, ka eze anyị na-anwụ. Mana ndị osu na ndị eze anyị ọfanwa na-aka, ọfanwa na-akanye mgbe e ga-eji bido emume. A na-aka emume a, a na-enye obodo mmadụ niile nọ n'obodo abalị mkpụrụ ụbọchị. A na-enye mmadụ niile n'obodo mkpụrụ ụbọchị 24 ka e wee dị nkwadobe. Ya bụ izu 6. A na-akụ, a na-ama ọkwa gwa ndị obodo niile na izu 6 bido tata na a ga-eme emume ịkụ mkpụrụ, ma ọ bụ na a ga-eme emume ịsụcha anị, ma ọ na oge elugo igwulu ji. Ọ da abụ onye kunie mgbọsị sọli oje sụcha anị konye ji, mba, maka na a na-emekọta ife ndị a niile ọnụ. Ndị na-aka mgbe ife ndị a e ga-eji mefe bụ ndị osu ji na ndị eze anị. A na-enye obodo abalị 24, 24 days, nke pụta izu 6 ndị Igbo. Na izu 6 bido tata gaba, na-ekwo na obodo na anyị na-eme emume iri ji. N'obodo na anyị na-eme emume agwụ. Gịnị ka eji enyelụ oge dị etu a? Kedu ife eji enye oge dị etu a? E na-enye oge dị etu a ka obodo wee kwadobe. A na-enye izu 6, a na-ama ọkwa ka anyị otu ụfọdụ ndị Igbo na-akpọ ya ịka ife, ịkanye ife. A na-ama ọkwa izu 6 ka gịnị wee mee? Ka mmadụ niile, ka obodo wee kwadobe. Gịnị ka a na-eme n'oge nkwadobe a? N'ime oge nkwadobe a, a na-achọ okwu anị na okwu amadioha mma. N'etu esi wee jee sụchaa ọfịa, kpochaa anị tupu akọnye bịa ife, etu a ka e ga-esikwa wee jee n'ebe e nwere okwu anị na okwu amadioha, lụchasịa afa, lụchapụ ililo, lụchapụ akpochaa anya ọ dị ọcha, achọọ ọnya mma, adebe ebe niile. Maka na oge emume ndị Igbo bụ oge dị asọ, eme nya ọ dị mma. Na oge elugo a ga-aba erimeri, adị eji inyi eme elimeli, a na-ekpocha obodo ọ dị ọcha. N'ime oge a ka a na-akala ụmụ ọkpụ ndị nụsi dị n'ebe dị iche iche na izu 6 na-abịanụ na a na-eli ji, maka na oge alue na ndị ụmụ ọkpụ nụsi dị ebe dị iche iche fa ga-anaghachite, fa ga-akpọkwa na ụmụ fa naghachite. Ife ndị a bụ mmekọ obodo. Nwa bekee gwazili anyị nọ communion, n'ọsọsọ n'ụlọ ụka ka ọ na-adị. Ọ mmekọ na-eweta nwekọ, nwekọ na-eweta mmekọ, mmekọ na nwekọ bụ ịgba ndụ. Anyị ewee fụkwa onwe anyị anya. Ụmụnne anyị ndị n'ụdị na mba akpọrọ ụmụfa nata obodo, enwekọta aṅụli ọnụ. Ọnya ka eji aka amala ọkwa izu 6. N'ime izu 6 nụwakwa, a na-agwakwa ndị ọgọ na ndị enyi, a na-akalụ. Ụfọdụ ndị na-ekwu ịkalụ, ụfọdụ ndị na-ekwu ịgwanụ, ụfọdụ ndị na-akwụkwọ izi ozi. A na-ezigalụ ndị ọgọ dị iche iche n'obodo dị iche iche na ndị enyi n'obodo dị iche iche na izu 6 na-abịanụ n'obodo dị etu a na-enwe erimeri nke dị etu a, ka unu bịa ka anyị nọkọọ, ka anyị nwekọ aṅụle. N'ime izu isii a na-ekwukwanụ bụkwanụ mgbe ndị ụmụ agbọghọ ndị ibiliachi na-akarọnụ di, mgbe akwa kafa na-ede uli n'oge gboo, mgbe akafa na-achọ onwe fa mma nke pụrụ iche, mgbe akafa na-akpa isi nke pụrụ iche. Ọ bụrụ mgbe a na-ede fedecha uli n'aka, ndị Igbo na-ede uli n'aka, edekwa uli n'ụkwụ, edekwa anụ ma n'afọ, dekwa ma n'azụ. Ụmụ agbọghọ na-achọ onwe fa mma maka gịnị? N'oge afọ ka ndị dị iche iche na-abịa n'obodo. Ọ ga-aṅụle, ọ ga-aṅụle, ọ ga-aka fa ga-afụkwanụ di, ọ ga-aka ndị di ga-afụkwanụ fa. N'ime oge a ka ụmụ ikolobịa n'obodo afọ na-amụ egwu dị iche iche. N'ime oge a ka fa na-etikwanụ mmanwụ dị iche iche, maka oge a ka fa ga-ezikọ na fa ezugo ife fa na-emenwu. Ndị na-egbu ọja na-egbu, ndị na-eti ekwe a na-eti, onye mala akala aka ya. N'ime oge a ka obodo na-eme elimeli nke pụrụ iche. Ife ndị a niile bụ ife eji wee nye ya bụ abalị, ya bụ izu isii, ka obodo wee kwado onwe ya. N'ime izu isii nụnwa, o nwekwara iwu na nsọ dị ya. N'oge nke a, iwu na nsọ dị ya bụ na onwere onye n'ime obodo afụ ga-anụ ọgụ, onwere onye n'ime obodo a ga-anụ ọgụ, maka na izu isii a bụ izu dị asọ. Izu isii a bụ izu dị asọ, na nne anị akpụchago afọ ime, na nne anị na-amụpụta nwa, nwa nke ga-enye anyị ndụ, maka na Igbo si na afa ga-adị dịka echi, na echi ada agwụ agwụ. Kedu ka fa ga-esi dị n'ime izu isii a ka a na-enwe nsọ na ama nnụ ọgụ? Ụmụ nwanyị akaba arụ pịa onwe fa ka ọgọdọ, kwụila onwe fa ugwu. Onyinyo ụmụ nwanyị na-anyụ n'ime izu isii a ọmandị, maka na izu isii a bụ izu dị asọ. Ife niile a ga-eme bụ ịmụ ịgba egwu. Ụmụ nwanyị mụọ ịgba egwu, ụmụ nwoke a na-amụ iti eti ịgba egwu nke fa, mmanwụ dị iche iche, ndị ga-atụ ili a na-atụ. Ife niile a na-akwadobe ka fa wee pụta mgbosi afọ. N'ime mmemme afọ a ga-esi olili dị iche iche, ọ mgbosi elimeli, a na-eti ịgba, a na-agba egwu dị iche iche, a na-etikwanụ mmụọ. Ife ndị a niile a na-emie n'ilo obodo. Mmadụ niile agbakọzue n'ilo, ndị na-agba egwu a na-agba, ndị na-eti egwu a na-eti, ndị na-eti mmọnwụ a na-eti. Emume ndị Igbo ada abụ emume ofu ụbọchị, ọ na-abụkarị emume izu, ya bụ abalị ịnọ. Obodo a na-ekwo ekwo, ewelu emume a wee mara obodo, ndị obodo niile a na-abịa, ndị ọgọ a na-abịa, ndị enyi a na-abịa. Ya bụ ụmụnne m, nke a bụ ife anyị ga-eji wee bido ahaji ọkụ. Nke a bụ ife anyị ga-eji wee bido ahaji ọkụ. Anyị na-achọ mmadụ ya onye Igbo mmadụ teghete. Anyị nọ na mmadụ onye nke isii. Mmadụ onye nke isii anyị ezuzila ezu kịta. Na nke ise, anyị enwela amamife, anyị enwela amamife. Uche Chukwu a na-emezu na ndụ anyị? Uche Chukwu a na-emezu na ndụ anyị? Anyị a na-afụ ụzọ? Anyị a na-anụ ife? Anyị a na-ebu amụma? Anyị a na-akọ nlọ? Anyị a na-afụ ọfụ? Nke a bụ mmadụ onye nke ise. Anyị nwee nsogbu kịta dịka onye Igbo, kedu ebe anyị na-aga? Anyị a na-eme tụlụbọ ntụlụbọ tupu anyị egbuo mkpa nke anyị? Ka anyị a na-enwe amamife ime mmụọ nke ga-egwa anyị etu anyị ụzọ nke ka mma anyị ga-esi wee gboo mkpa anyị nkịta nke echi ọ dịla anyị mma, ka ọ dabụna na igbolu mkpa taa mana o buteli nsogbu nke kali mkpa nke anyị gbuo ọdịnihu. Anyị nwee mkpa, kedu ebe anyị na-aga? Kedu ebe Igbo na ibie na-enwe mmekọrịta kịta? Igbo nwee mkpa, ojebe ịfụ pastọ. Ife niile bụ pastọ. Ife niile na-egboli Igbo mkpa kịta bụ pastọ, man of God, woman of God. Ị ga-eje, ọgwa ya ebe ị ga-eje wee nweta admission ihe eji wee jee nke bụ akwụkwọ. Ị ga-eje, man of God, woman of God agwa ya ebe etu ị ga-esi wee nene nke bụ exam. Woman or man of God ga-egwa di ya etu ị ga-esi wee chọta ọlụ. Ọ ga-agwa ya ọlụ nke ị eje. Ọ ga-agwa ya mgbolo na ị ga-eso seed, ị ga-eso ogide seed, so ogide seed. Ilu enu nwanyị, man of God ga-achọtali nwaanyị na-anụ onye nke onye na ya na-edinekwa o. Ị ga-eso ogide seed, so ogide seed tupu ọ kpọnye gị nke a o dinechago. Ị ga-eje so seed, man of God ewechọtali di, maka o dinegidego, dinegidego, dinegidego before ọ chọtaziala idi nke so ogidego seed. Ọ ga-agbazi gị, ọ ga-ebukọzi gị na ya. Ị ga-eje fụ man of God, ọ gwa gị etu ị ga-esi wee nye di nsọpụrụ, gwa ya na ịbụ ọdụ, gwa ya na di bụ isi, gwa ya na ị ga-adị submissive. Ka ọ na-agwa anya ka ọ na-edinakwa o. Gị bụ nwoke, ị ga-eje fụ man of God, ị ga-enye, ị ga-eso kwa seed nke kala arụ. Ọ gwa ya etu ị ga-esi tidebe nwunye gị ife. Ọ gwa ya etu ị ga-esi wee zuo oke na nwoke, wee malụ ka esi eso nwaanyị. Ị ga-eso ogide seed, so ogide seed, unu ewee dị ime. Ịmara nwa nwa nke mụọ nke pastọ mụọ nke gị, mana ọkwa the same man of God ga-agụkwali nwa afa. Ifugo ebe Igbo na-enwezi mmekọ? Igbo enwerozi amamife ya bụ onye Igbo ezuru mmadụ nke ise, anyị wee banye mmadụ nke isii. Emume, emume Igbo ji agba ndụ, emume ka Igbo ji agba ndụ, emume ka Igbo ji elota nwekọ fanachi, emume ka Igbo ji enwe aṅụli, nwekọrịkọta aṅụli ọnụ, maka na ka anyị na-eme ife mmemme a, ka anyị na-amụ onwe anyị, ka anyị na-afụ na anyị na-etopụta. Maka na nwata nwa agbọghọ na-arụ bụrụ nwa agbọghọ na-arụ gara aga, ọ ka bụ nwata. Kedụzi ebe anyị na-eje afụ onwe anyị wee nụba onwe anyị? N'ụlọ ụka. N'ụlọ ụka. Ọ ife ma gynecologist gwa m, ọ gwa m nọọ n'ụlọ ụka. Ijee n'ụlọ ụka, ịchọta ụmụ nwoke dị iche iche, idinecha nke atọ, idine nke ọzọ echi, idine nke ọzọ nwanne echi, ọ dabazi ikpolo ofu. Ife niile a bụ n'ụlọ ụka. Obodo adịghị enwezi mmekọ. Emume obodo zikoo na afa bụ ofu. Etu a mmadụ dị iche iche gbakọtala ọnụ wee dị etu a bụla obodo. Ifugi ya na ọfịala arụ inwe ike nga. Ifugi ya na ọfịala arụ inwe ike nga mmadụ. Ifugi ya na ọfịala arụ inwe ike nga ụmụnna. Ifugi ya na ọfịala arụ inwe ike nga obodo. Ifugi ya na ọfịala arụ ibunye ọfọ mmadụ. Ifugi ya na ọfịala arụ ibunye ọfọ obodo. Anyị nọ na ọnwa nke isii, ọnwa emume. Anyị a ga-achọta mmadụ onye nke isii n'ala Igbo, ma ọ bụrụ na mmadụ na obodie, ma ọ bụrụ etu nwa bekee si ekwue, edivorcego mmadụ na obodo, edivorcego mmadụ na obodo, emego na m anụkwazi, ka mụnwa bụ mmadụ gabala onwe m, obodo gabala onwe ya. Bụ na obodo adịrọzi, ya bụ na obodo adịrọzi. Ife anyị nwere bụ mmadụ n'ụlọ ụka dị iche iche, na man of God na woman of God dị iche iche. Kedu ka anyị ga-esi chọta onye nke isii? Kedu ka Igbo ga-esi dị dịka echi na echi ada agwụ agwụ? Ana m agwa ndị bụ ndị ụka na ndị bụ ndị omenani ka anyị na-echebara ife ndị a echiche. Kedu ka ọtụtụ ife anyị na-eme si wee bụrụ ịdọsapụ anyị, napụ anyị ike? Maka na obodo bụ ike, ụmụnna bụ ike, fa bụ ike mmadụ, fa bụ ike mmadụ. Ọfa bụ na mmadụ ga-adị dịka echi na echi ada agwụ agwụ. Kedu ebe obodo na-anọkọ? Kedu ebe obodo na-eme emume? Ọtụtụ obodo enwerozi ebe fa na-anọkọ. Mgbe m pelu mpe, o nwere ebe anyị na-akpọ ilo. Ebe a ka anyị na-eti ijele, ebe a ka a na-eti enyi aga na mba. Mgbe ụfọdụ a na-azụ afịa ebe a. Mgbe ụfọdụ ebe a ka ụmụ inyom niile a na-anụ na village m na-abịa eme nzukọ. Ndị ụmụ nwoke niile dị na village m, maka na Igbo adịghị eme nzukọ ime ụlọ. Nzukọ niile a na-eme bụ n'obi igwe, ka anyanwụ na-agbara gbuo osialị. Tata, obodo niile dị iche iche, dịka obodo ebe m si bịa, ile ebe obodo na-anọkọ, ndị mmadụ akpalụsi gị elụcha ụnọ. Anyị a ga-achọtanwu mmadụ nke ise, mmadụ nke isii? Ebe a na-afụrọ mmadụ nke ise, kedu ka obodo ga-esi wee nwee mmekọ, wee bulie ike mmadụ? Ọnya ka anyị ji nọchaa n'obodo na mba dị iche iche. Anyị nata kịta, anyị alụọ ụlọ, gbaa fence, onye ọbụla baa bie. Nwanne na nwanne ama nlikọ, obodo na obodo ama mmekọ, maka na man of God na woman of God gwara anyị na ije ebe a, egbuo ya. Ilu na ara n'obodo ya, egbuo ya. Sọsọ n'obodo ka mmadụ na-afụ ọnwa, sọsọ na ụmụnna ka mmadụ na-afụ nwa. Ọ bụrụ na obodo egburo mmadụ, ọ bụrụ na ụmụnna egburu onye Igbo, onye Igbo ga-ebigide ndụ anwụ anwụ. Ya bụ na ebe a ka anyị si bido, ebe a ka anyị si wee bido Ifejiọkụ emume. N'izu na-abịanụ, anyị ga-akọwa Ifejiọkụ. N'izu na-abịanụ, anyị ga-abanye mmalite nkọwa Ifejiọkụ, maka na ọ dị izu ịnọ anyị ga-anọkọ n'ime ọnwa a. N'ime ọnwa a, nke a bụ izu nnọkọ anyị nke mbụ. Ka anyị lota na ife ọbụla Igbo na-eme bụ mmekọ na nwekọ ya na chi. Ọ bụrụ na Igbo na ụmụnne ya adịrọ mma kịta, ọ bụrụ na nwa Igbo na obodo ya adịrọ mma kịta, ọ na-abụ Igbo na chi ya dị mma? Mba, Igbo na chi ya ekwesịghịzi ịdị mma, maka na anyị ewelugo chi anyị, chi onye gwara anyị gbaghalụ ji gbaghalụ ede jebe akwụkwọ, ka a na-akwụ anyị ụgwọ n'ọnwa n'ọnwa. Onye afụnyekwala anyị chi, onye afụnyekwala anyị chi nke Abraham, nke Isaac, nke Jacob. Onye agwakwala anyị na nwoke adịka mma na ọ ga-adị ka Jizọs, na nwaanyị adịka mma na ọ ga-adị ka Mary. Anyị bụ ụmụ Igbo wee na-aga ebe dị iche iche. Ọtụtụ ife anyị na-eme, anyị adị echezi, anyị adị echebazi echiche. Anyị amaazị na ka a sị na Igbo ga-adị dịka echi na echi adịghị agwụ agwụ, ka a sị na anyị si ya bụ na ife ọbụla Igbo na-eme, Igbo ga-efi aka n'anya. Igbo ama na na ọfụ ife omenya, ọmara ife o ji mie ya. Bụ na ife a bụ ife anyị ga na-atụsa n'ọnwa a, n'ọnwa Ifejiọkụ. Daalụkwa na ụmụnne m, unu emeka. Nke taa agagokwa oo. Anyị akọsigokwanụ nke taa o. Onye ga-eghebe elu menini uhe, ghebe elu menini? Onye ga-eghebe elu menini uhe, Ghebe elu menini, ọ bụ ya bụ isi ji mgbakwasị, ọ bụ ya bụ isi ede mgbakwasị, ọ bụ ya bụ agbalị si n'ogbe eto n'otopo. Ghebe elu menini, ughe ghebe elu menini, ụmụ Igbo ga-eghebe elu menini, ughe ghebe elu menini, ụmụ atụ bịa ghebe elu menini, ughe ghebe elu meni, anwụ anwụ bịa ghebe elu menini, ughe ghebe elu menini, ụmụ agwụ bịa ghebe elu menini, ughe ghebe elu menini, ụmụ iyi bịa ghebe elu menini, ughe ghebe elu menini, ụmụ adụ bịa ghebe elu menini, ughe ghebe elu menini, ndị Igbo bịa ghebe elu menini, ughe ghebe elu menini. Ọ bụ ya bụ isi ji mgbakwasị, ọ bụ ya bụ isi ede mgbakwasị, ọ bụ ya bụ agbalụ si n'ogbe eto n'otepu. Ghebe elu menini, ughe ghebe elu menini. Ekene ọma na ụmụ Igbo, ụmụnne m, daalụkwanụ. Arụ unu bụ arụ m, ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, ọbala dị m na-arụ bụ nke unu. Site n'ebi ebi lue n'ebi ebi, ofu ebe ka anyị si, ofu ebe ka anyị na-ana. Asị m ya dịkwala unu mma taa, ya dịkwala unu mma na Eke, dịkwala unu mma na Oye, dịkwala unu mma na Afọ, dịkwala unu mma na Nkwọ. Asị m na nwata na-achọ nke abụrụ ajọ nwa. Nke anyị ka anyị na-achọ, maka na ọkụkọ fụ ka esi nye ọkwa malụ na mgbọsị nke n'etu a ka ị ga-esi nye ya. Anyị na-agụta n'akwụkwọ mba dị iche iche, ọtụtụ n'ime fa nọzi n'ụwa. Anyị na-afụzi ka a na-akpọ ndị ọzọ ndị ebe afọ ilu kịta n'obodo a na-akpọ Caribbean. Ndị niile bụ Caribbean bụ ndị oji dịka mụ na gị, ụmụnne m. Ọ bụrụ ndị a nwe obodo afọ, gịnị melụ ndị nwe Caribbean? Gịnị welụ ndị Carib Island? Kedu ife melụ ndị Carib Island? Ndị a na-adị ọcha, ndị a dị ọcha dịka ndị Mexico. Kedu ife melụfa? Kedu ife melụ ndị Caribbean Island niile ndị ojiji wee nọchie ebe fa? Kedu ebe ndị a nọ a na-anụzi fa n'akụkọ? Kedu ife melụ Hispaniola niile fa ji wee fọdụ sọsọ 200 a na-anụzi fa n'akụkọ? Ọtụtụ ụmụnne m tata bi na Ọstrelia. Kedu ife mela Aborigine, ndị nwe obodo afọ a na-akọzi fa n'akụkọ? Ọkụkọ fụlụ ka esi anya ọkwa malụ na mgbọsị nke n'etu a ka ị ga-esi nye ya. Ọkụkụ ntị ike na-anụ ife na ite mmiri ọkụ. Ife anyị na-akọ, ife a bụrụ akụkọ n'egwu. Ife anyị na-akọ, ife a bụ amụma, maka na ndị Igbo si na onye amụma ada adị ile n'obodo nna ya. Ife a na-akọ, ife a bụ ife na-abịa ime n'oge na-adịrị anya, mgbe ndị Igbo a ga-agụnye fa n'ọgụ ọnụ ndị a na-anụ afafa n'akwụkwọ, mana fa nọrọzi n'ụwa, fa nọlụ n'ụwa, fa enwerozi ebe bụ nke fa, maka na onwego ndị fili aka na abụ n'anya si na anị afọ bụ nke unu, ebe unu nọ, ebe unu na-eme ntọnanị, ebe unu na-eme ọdịnanị, ebe unu na-eme omenanị, ebe unu nwere nsọ anị, ebe unu nwere iwu anị, na unu ga-esi n'ebe akụni a na-ekwu kịta. Ọ na-efe ụfụ ọtụtụ ndị ofufe n'anya. Ọtụtụ ndị bụ Baịbụl agagharị na-ekpe ekpere na-aba na moto na ndị na-eje njem dị iche iche, maka na ego ka ọ na-achọ, mana ọ kwerozi ajụ onwe ya onye edebeli ya n'ọnọdụ nke ọ nọ taa. Na-ewute m, ọ bụrụlụ m ife ọjọọ na a na-akọ na ụmụnne m ada aghọta, maka na mma ebe ife na-emefa si mefa. Kọmputa na-alụ ọlụ, kọmputa egolo ọfụ na-alụ ọlụ. Ịgbanye kịta ọza ikpuwa m, ọ na-alụ ọlụ, na-alụsi ike. Oluo ofu ụbọchị, virus adabata n'ime kọmputa. Kedu ife virus melia? O lilu memory kọmputa niile. Ịgbanyezie kọmputa on, data niile inwe na yo kọmputa apụgo. Ọnya bụ ife ụka melụ ndị Igbo. Oti anya afọ ụzọ, obu ntị anụla ife. Ya bụ na ife m na-akọ tata adị m akị aka ụwa wee fụ m n'anya, ka Igbo fụ m n'anya, maka na mma na Igbo na-eje ụka ka Igbo na-ada eje ụka. Mana eziokwu bụ eziokwu, adị ekpuchi eziokwu aka n'ọnụ, adị ekpuchi afọ ime aka. Emesịkwa n'ikpeazụ, oge ebu oge eto. Igbo si na ya amarụ tata ga-amụ ya echi. Ife m na-ayọ Chukwu bụ mgbe ọ ga-eji malụ ka ọ daa bụ na n'ọdịgo ya na ya bụ mmiri eligidego wee limie ya na lie anyị n'onu. Ewelugo okwu dị iche iche gwa Igbo okwu, ewelugo akụkọ dị iche iche dị Igbo gwa Igbo okwu. Ọ bụrụ ife ụtọ, ọ bụrụ ife ọṅụ, mana a na-ekwu maka na eziokwu, maka na ndị Igbo kwu sị na onye na-amalụ ikwu amalụ ibe ezie. Ife ndị Igbo ji zipụ ụmụ Igbo bụ ka fa jee fụ ụzọ, ka fa jee mala ife, ka fa jee mụta ife, ka fa jee mụta ife gbasara ụwa. Ama m na ọnya ka nna m ji zipụ m, ama m na ọnya ka nna m ji zipụ m. Ya bụ na abụ m ama nke ndị Igbo. Abịarọ m ikwulu nwa bekee, nwa bekee kwuela onwe ya ọnụ. A abịarọ m ịzọ ndị Israel, Israel nọ na mma. Abịarọ m ikwu maka ndị mba ọzọ dị iche iche. Abịarọ m ibu n'ime ụka, ọ bụrụ nke m ọ bịara abịa. Ife m bịa ikwu bụ ọnụ ndị Igbo, ka m si fụa, ka m si mụtịa, ka anyị si zikomia, ka ụwa si zikomia, maka na ọnya bụ ife anyị nọ, ọnya bụ ife ụwa bụ. Anụ m ekenekwu unu si na ọ ga-adịla unu mma. Ebe nwa Igbo a nọ na, biko tachie obi gị, na-agba mbọ, na-agba mbọ, na-agbasie ike, maka na eme n'enu mee naanị ji na-edebe akụ. Sọọsọ akụ ka anyị ga-eji dozie ala Igbo, sọọsọ akụ ka anyị ga-eji zọta nke anyị, maka na ego ga-ego ife niile mgbe oge ga-elu. O nwerọkwọ ndị na-abịa enyelụ m n'agha aka. Ya bụ gị bụ nwa Igbo, sọsọ ofu ife m na-ayọ ya bụ ada na aparị, ada na aparị. Echekwana maka onwe gị, maka na iche maka onwe gị, akụ na-abịalụ gị abụla obele akụ. Maka gịnị? Na ife ofu onye, ife dị ofu, ife ofu onye ga-eji dị ndụ eriro nne. Ị na-eche echiche, na-eche echiche bulu ibu, na-eche echiche ra ka ụwa, na-eche echiche dị n'elu anyanwụ, ọ ga-abịa isi n'ebe afụ daa, ịdanye n'ọnwa. Maka na ọmụ na gị ka ọ dịlụ na emesịkwa n'enu mee naanị. Ndị a bunyela anyị Baịbụl adịghịkwa abịa idozila anyị obodo anyị. Ife ọbụla afanyela anyị, ife ọbụla afanyela anyị bụ ife dị njọ na ndụ anyị. Ife ọbụla afanyela anyị bụ ife anyị ga-eji kpochapụ anyị kpochapụ. Nke a bụ ife anyị kwesịrị ịmanụ. Ife ọbụla si n'aka nwa bekee bịa bụ ife ọ ga-eji kpochapụ mụ na nke kpochapụ. Nke a bụ ife anyị kwesịrị ịmanụ. Ya bụ ma na-enye anyị, na-agba anyị ọgwụ, ma na-enye anyị mkpụrụ ọgwụ, ma na-enye anyị nni, ife ndị a niile bụ ọnwụ. Anọ nke a bụ ọnwụ kasị njọ, Maka na ọ nwere onye ị na-akpọje n'ụlọ ikpe. Ife onye gị bụ nni, ife onye gị bụ nni. Enwerọ ka ịkpọje mmadụ n'ụlọ ikpe si na onye gị n'ilisie nwa. Nke a bụ asị. Nni ka onye ọnya bụ ife eji esa anyị kịta, ọnya bụ ife e ga-eji saa anyị n'ọnwa Ahajiọkwa, ka anyị ga-alụtụsị ife ndị a niile aka. Anụ m asị na arụ ike na ọdịmma ga-abụ nke unu bụ ndị Igbo. Lotakwa na dịka nwa Igbo, o nwere ọtụtụ ife ikwesị ịdị na-asọ nsọ. Jee lụọ agwụ ka ị mara ife ọ bụ, ma ị nwee ike inwere ike na-akwadobie n'ike n'ike, maka na ụwa bụ agha. Ikenga bịanụ jide mpi, jide mma, jide isi, jide ụta. Anyị akọwasị gị, o nwere etu ọzọ anyị ga-esi kọwa ya. Ụmụ Igbo, ụwa bụ agha. Onye kpatara na mgbọsị achịpụta mụ na gị n'afọ nne, ebu ụzọ kpodo gị isi na anị, chinye gị ọkpa na-aba enu, mụọ agha ụla n'ike ka ibe akwa. Gịnị kpatara na ọ bụrụ ntọtọli ka eyilu nwa ka ọ mụọ amụ akwa ka achọ ka ọ bee? Ụwa bụ agha. Igbo gwara anyị nke agwa wee nye anyị ike nga ya dịkwala unu mma. Echiche gị buo ibu, echiche gị raka ụwa, ka ọ ga-abụ na opekazi ka ịkpatazia nke ya enye oyi ezu obodo. Ekene dịla ụnụ. Daalụ na ụmụnne m. Ka chi foo unu. Ka ọ dịbakwa n'izu na-abịanụ.